Kemgbe mmalite okpukpere ndị nke Kraịst, ndị mmadụ agbawo mbọ niile dị iche iche ịgbanwe ozi ọma. Ụfọdụ na-asị ozi ọma ahụ bụ ile ozi ọlụ, ebe ndị ọzọ na-akọwa ya dịka ịgbara omume ndị ọzọ ọsọ. Ma ọ dịghị nke ọbụla n'ime ihe ndị a niile nke bịara nso n'akụkọ ozi ọma ahụ nke ekwupụtara nye anyị n'okwu Chineke. Lee kpọmkwem ihe ozi ọma bụ. Ọ bụ akụkọ ozi ọma na Kraịst bịara nwụọ ọnwụ n'ihi mmehie anyị, ka anyị wee ghọọ ụmụ ndị ikom nakwa ụmụ ndị inyom nke Chineke. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, anyị ga-amalite usoro ọmụmụ ihe ọhụụ nke a kpọrọ akwụkwọ ndị Galatia. Taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ ọ bụ naanị otu ozi ọma ka e nwere. Ugbu a, ana m agba gị ume ka ị gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'ebe ntụgharị gị, anyị na-abanye n'usoro ọmụmụ ihe ọhụrụ bụ nke anyị kpọrọ ọmụmụ ihe n'akwụkwọ ndị Galatia. Taa, anyị ga-ewere isiokwu nke mbụ n'usoro ọmụmụ ihe a bụ nke a kpọrọ ọ bụ naanị otu ozi ọma ka e nwere. Ọ bụ n'akwụkwọ ndị Galatia isi mbụ mmalite n'ahịrị nke mbụ ruo na nke 9 ka anyị ga-ewere ihe ọmụmụ a. Ndị Galatia isi mbụ malite n'ahịrị nke mbụ ruo na nke 9. Ọtụtụ afọ gara aga, oge m bụrụ onye ọzụzụ atụrụ n'obodo Fort Wayne nke Indiana na mba Amerịka, otu nwa agbọghọ nwaanyị batara n'ụlọ ọrụ m n'otu ụtụtụ n'oke iru mgbarụ nakwa obi ịlọ mmiri. Amaara m na ọ bụ naanị izu ụka ole na ole gara aga ka nwa agbọghọ nwaanyị a nabatara Kraịst dị ka onye nzọpụta ya site na mgbasa ozi ọma nke anyị mere n'ụlọ nzukọ anyị. Anụrụ m ọtụtụ ihe ndị dị mma banyere uto ya n'ihe nke ime mmụọ. Otu onye gwakwara m na o tinyere onwe ya n'aka otu n'ime ezi ndị nne ndị anyị nwere n'ụlọ nzukọ anyị. Echiche m n'ụbọchị ahụ bụkwara na eleghị anya ọ bịara ka ọ hụ m n'ihi otu nsogbu ezinụlọ ma ọ bụkwa nke ọzọ. Ị pụrụ iche banyere ụdị mgbagwoju anya m nwere mgbe ọ batara n'ime ụlọ ọrụ m ma tọgbọkwa akwụkwọ nsọ ya n'elu tebụl m ma sịkwa, apụghị m ịga n'iru ọzọ, ebe a bụ njedebe ya nye m, agaghị m agakwa n'iru ọzọ. M wee jụọ ya sị, ime gịnị? Ọ sị m, iso nzọmụkwụ Kraịst. Ọ bụ ya ka m na-ekwu okwu ya. Mgbe m nụsịrị ihe niile nke m nụrụ n'abalị gara aga, apụghị m ịga n'iru ọzọ. Ọ sịrị, amaara m na m apụghị ibi ndụ onye nke Kraịst. Ọ dịghị uru ọ bụla ọ bara nye m ịgba mbọ ime nke a. Eweghachitara m akwụkwọ nsọ nke unu nyere m, onye ọzụzụ atụrụ. N'eziokwu, apụghị m ịga n'iru. Ebe a ka m na-awụsa ọwa. Ihe mere bụ na n'abalị ahụ nke nwa agbọghọ nwaanyị a nara ekwu okwu ya, ndị otu nhazi nke ọgbakọ mgbasa ozi ọma anyị kesara mpempe akwụkwọ nye mmadụ niile bịara ọgbakọ mgbasa ozi ọma ahụ nke ha mere, ebe ha depụtasịrị mmehie anụ arụ niile dị iche iche ndị ha kwenyere pụrụ ịgba mgba megide ndị nke Kraịst. Ọ bụkwa nke a ka nwanne anyị nwaanyị a, onye na-ọdịbeghị anya, ọ malitere njem iso ụzọ Kraịst na-ekwu okwu ya. Echetaghị m ihe niile ndị e depụtasịrị na mpempe akwụkwọ ahụ, mgbe echetara m na e nwere ebe ewepụtara nke ga-enyere onye ahụ aka ịgbakọ awa ole o wepụtara iji kpee ekpere n'izu ụka gara aga, awa ole o tinyere n'ego akwụkwọ nsọ, mmadụ ole ọ gwara banyere Kraịst. N'eziokwu, nke ahụ riri m ọnụ, n'agbanyeghị na abụrụ m onye ọzụzụ atụrụ nke nzukọ ahụ. Achọpụtakwara mgbe e mesịrị na ọ bụkwaghara otu ihe ahụ nye ndị wepụtara mpempe akwụkwọ ahụ. O riri ha ọnụ mgbe ha chọpụtara ihe ndị mpempe akwụkwọ ahụ lụpụtara. N'eziokwu, o were anya ọtụtụ izu ụka iji wee kpọghachita nwaanyị ahụ, ime ka ọ hụta n'ụzọ zuru oke ihe ọ bụ iso nzọmụkwụ Kraịst. Anyị kụziri ya mmalite ọbụnadị na mmalite na iso ụzọ Kraịst abụghị usoro iwu nakwa ụkpụrụ dị iche iche, kama ọ bụ mmadụ inwe mmekọrịta pụrụ iche ya na Kraịst Jizọs. Mana anyasị ahụ n'ebe mgbasa ozi ọma ahụ, ọ fọdụrụ nwa nke nta ka eme ka nwaanyị a kwenye na ọ bụ ya ka ọ dakwasịrị n'ubu ime ka ọ bụrụ onye a nabatara n'iru Chineke. Ugbu ọ bụ eziokwu na nke a bụ ihe nke mere ọtụtụ afọ ndị gara aga, ma ọ na-agakwa n'iru ime n'otu ụzọ ma ọ bụ nke ọzọ kamgbe ahụ. N'ihi otu ihe ma ọ bụ nke ọzọ, ọ na-abụ agụụ obi mmadụ iji usoro iwu na ụkpụrụ dị iche iche
edochi anya amara Kraịst nke mara mma nke ukwuu. Jerry Bridges kwupụtara ọnụ ọtụtụ ndị nke Kraịst mgbe o depụtara n'akwụkwọ ya nke a kpọrọ Transforming Grace, Living Confidently in God's Unfailing Love. Ọ sịrị, ihe m chọpụtara banyere ndị otu Kraịst bụ na ọ na-amasị ụfọdụ n'ime anyị iwukwasị mmekọrịta anyị na Chineke n'elu ihe ndị anyị pụrụ ime, kama iwukwasị ya n'elu amara nke Kraịst. N'ime nke a, anyị na-ebi ndụ site n'ọlụ nke aka anyị karịa ibi ndụ site na amara. A zọpụtara anyị site na amara, kama anyị na-agbasi mbọ ike ibi ndụ site na ajịrịja nke ọlụ aka anyị. Ị hụrụ ya? Onye ode akwụkwọ bụ Dudley Hall dere sị, oge karịrị n'ọnụọgụgụ, ihe anyị na-ekwupụta dịka ozi ọma bụ naanị ịma aka n'iru, ime karịa, ịgba mbọ karịa, ikpe ekpere karịa, itinye onwe n'ọlụ karịa, ịhụnanya karịa, ịkwụsị ime mmehie, ịdị mma, inwe aṅụrị. Iwu ndị a niile na-abịa dịka ozi dị ike, ozi ndị na-ewetakwa akụkọ ọjọọ nye mmadụ ndị ahụ bụ ndị a nwụdoro n'ime ọnya nke ikpe ọmụma nke ndụ ezu oke ha. Mmadụ ndị kụrụ afọ n'ala na mbọ ha niile ịdị mma karịa, mmadụ ndị jemigoro ije n'ime mmehie, ndị ọnya nke mmehie nwụdosikwara ike, ndị makwara nke ọma na ha dị anya nke ukwuu site n'ebe ịdị mma nọ, mmadụ ndị gbaworo mbọ niile nke ha pụrụ ịgba, ma n'agbanyeghị nke a niile ha ahụtaghị ụzọ ha pụrụ isi nwee aṅụrị n'ebe ọ dị omimi. Eleghị anya, ọ bụ n'ihi nke a mere ọtụtụ mmadụ ndị mikpuru n'ime ụwa enweghị nchekwube n'ebe nzukọ Kraịst nọ. Eleghị anya, ọ bụ nke a mere nzukọ apụghị isetịpụ aka rute ọtụtụ igwe mmadụ ndị jupụtara n'ime ụwa, igwe mmadụ ndị nọ n'ihe mgbu n'ime ụwa na-achọ ọgwụgwọ nye nrịanrịa ha niile nakwa ogbugbo nye nsogbu ha niile dị iche iche. Ihe rakwa ka oge niile nzukọ ekwewo nkwa ihe niile, ma ọ dịkwa ihe ọbụla nke ha na-enye ha na mmezu n'aha nke ozi ọma. Naanị ọtụtụ olileanya na nchekwube, ọtụtụ iwu ndị ha na-agaghị idebe, ọtụtụ oge ọgbakọ ndị ha na-agaghị ịkwanyere ùgwù, ọtụtụ ọlụ ndị ha na-agaghị ịlụ. Ihe nke a lụpụtakwara bụ usoro nke obi ịlọ mmiri nakwa obi ngharịpụ, nke emewokwa ka ọtụtụ igwe mmadụ jụ nzukọ kpamkpam. Nwoke onye ọtụtụ n'ime unu maara nke ọma bụ Eugene Peterson, onye nyere anyị nsụgharị akwụkwọ nsọ nke a kpọrọ The Message, dere otu akwụkwọ nke a kpọrọ Traveling Light, nke pụtara n'asụsụ Igbo ime njem na-ebughị ibu dị arọ. N'ime akwụkwọ ya, ọ sịrị, anyị pụrụ ị na-eche n'otu ndị nke Kraịst ndị nwere n'ebe ọ bara ụba akụkọ nke nwere onwe, akụkọ banyere Abraham, Moses, David, Samson, Deborah, Daniel, na agaghị etinye aka n'oge ọbụla na nkụzi ihe ọbụla nke na-akwado mgbochi nke nwere onwe. Ọ bụ ihe ziri ezi anyị inwe nchekwube a n'otu ndị mmadụ ndị a na-akọrọ malite n'oge ha bụrụ nwata akụkọ banyere Kraịst, nakwa ka o siri tọpụ ndị mmadụ dị iche iche site n'agbụ dị iche iche, ndị na-edebekwa Kraịst n'etiti nke ofufe ha n'izu ụka niile, na ha agaghị enwe obi ụtọ mgbe ha chọpụtara n'ụdị ọbụla na a na-agba mbọ n'ụdị ọbụla ịnapụ ha nwere onwe ha. Anyị pụrụ ị na-eche na mmadụ ndị nwere ọbụnadị n'etiti nke nwapụta ha nnapụta site n'ọmụma ikpe nke mmehie ịbanye na nwere onwe nke ime mmụọ, mmadụ ndị na-adịghị aga n'iru ibi obi n'okpuru ajọ ikike nke ihe ọnụ ọha na-ekwu nakwa echiche uche ọjọọ, kama ndị na-ebi ndụ n'ime nwere onwe n'olileanya nakwa n'okwukwe nakwa n'ime ịhụnanya. Na mmadụ ndị dị otu a ga-enwe ezi mkpachara anya ịhụta na ọ dịghị mmadụ ọbụla ma ọ bụkwa n'ihe ọbụla nke pụrụ ịzọgide nwere onwe ọhụrụ a nke ha natara. Ma nke bụ eziokwu bụ na n'ime ọgbakọ nke okwukwe kpọmkwem n'ebe ahụ anyị tụrụ anya ịnwapụta ndụ nke nwere onwe, ọ bụ kpọmkwem n'ebe ahụ ka anyị nọ n'oke ọghọm nke ịtụfu ya, ma ọ bụ n'oke ọghọm nke ya ifunarị anyị. Akwụkwọ ozi Pọl nye ndị kwere ekwe na Galatia bụ ihe akaebe na nsogbu a nke na-enye ọtụtụ ndị nke Kraịst taa nsogbu abụghị n'ụbọchị anyị a ka ọ malitere, kama ọ malitere kamgbe mmalite nke nzukọ mbụ. Eleghị anya, ọtụtụ n'ime unu dịka m onwe m tolitere n'ime ụlọ nzukọ ebe a na-ahụta gị dịka ezi onye nke Kraịst site n'ụzọ isi agba mbọ idebe ụfọdụ ụkpụrụ dị iche iche. Oge niile a na-ele gị anya site n'ụzọ isiri agba mbọ idebe ụfọdụ ihe
nakwa ụzọ ị siri na-agba mbọ ka ị ghara ime ụfọdụ ihe ndị ọzọ. Anyị na-akpọ nke a idebe iwu maọbụ idebe ụkpụrụ, n'ihi na nke a bụ nlaghachi azụ n'ime iwu. Akwụkwọ ndị Galatia bụ akwụkwọ ozi nke e degara otu ndị nke Kraịst ndị dịrị na njikere ịlaghachi azụ n'agbụ nke iwu. Aga m akọrọ anyị ngwa ngwa akụkọ banyere ha. A sị na ọ bụghị mgbachite nke onye ozi Pọl site n'akwụkwọ ozi a nke a kpọrọ akwụkwọ ndị Galatia, otu n'ime ha gara laghachi azụ n'ọnọdụ dị ike nke ndụ n'okpuru idebe iwu. Ọtụtụ ndị mba ọzọ nabatara Kraịst site n'ije ozi nke Pọl. Na njedebe nke ije ozi Pọl, ọtụtụ igwe ndị mba ọzọ anabataworị oziọma nke Kraịst. Ma dịka ndị mba ọzọ ndị a, ndị nabatara oziọma nara amalite ịgbanye mgbọrọgwụ n'ime nwere onwe nke okwukwe ha. Ụfọdụ ndị ozizi ndị Pọl kpọrọ ndị nkwusa nke omenala ndị Juu bịara site na Jerusalem wee malite ịkụziri ndị mba ọzọ ndị a na okwukwe ha ezughị oke ma ọ bụrụ na ha etinyeghị iwu n'ime ha. Ọ bụrụ na etinye ya n'ụzọ ọzọ, ha sịrị ha, elega anya, unu ekwenyewo na Kraịst Jizọs, nke a dịkwa mma, ma unu apụghị inwe nsọpụta zuru oke ma ọ bụrụ na etinyeghị n'elu nke a ndebe nke iwu nke agba ochie. Otu n'ime iwu ndị akwa nke ha gụnyere bụ iwu nke ibi ugwu, nke bụkwara otu n'ime omenala nke ndị Juu. Ya mere, ha nara agba mbọ ịgwa ndị mba ọzọ ndị a bụ ndị nabatara Kraịst na ọ bụrụ na ha chọrọ ịbụ ndị nke Kraịst n'ezie, na ha aghaghị ibu ụzọ ghọọ ndị Juu. Ha bukwara agha nke ukwuu megide ndị nke Kraịst ndị a, ndị bụ ndị mba ọzọ maọbụ ndị Jentaịl dịka anyị siri mara ha. Unu maara, mmalite ọbụnadị na mmalite, a na-ebu agha n'oge niile megide oziọma. Ka m gwa gị ka ha si abịa. Ha na-abịa n'ụzọ abụọ dị iche iche. Nke mbụ na mbụ, oge ụfọdụ ndị mmadụ na-agba mbọ iwepụ ụfọdụ ihe site n'okwu Chineke. Amaghị m ịchọpụtara nke a. Oge ụfọdụ ha si otu a na-eje, ọ pụrụ isi, ọ dị mma, mụ onwe m kwenyere n'oziọma nke akwụkwọ nsọ, kama naanị ihe mere bụ na ekwenyeghị m n'ibu chi nke Kraịst. Ma ọ bụkwa ha na-asị, eziokwu, ekwenyere m n'oziọma, ma ekwenyeghị m na Jizọs siri na ndị nwụrụ anwụ bilie n'anụ arụ ya. Ọ bụghị mbilite n'ọnwụ na anụ arụ ya, kama ọ bụ mbilite n'ọnwụ nke ime mmụọ. Ma ọ bụkwa ha na-asị, n'ezie, ekwenyere m n'oziọma, kama anabataghị m akwụkwọ nsọ dị ka okwu Chineke nke bụ ochecha ọgwụ. A pụrụ inwe ụfọdụ ihe ndị na-anọzighị anọzi n'ime ya. Ọ bụghịkwa ịbụ eziokwu site na mmalite ruekwa n'ọgwụgwụ ya. Ị hụrụ ka o si alụ ọlụ? Ezi enyi m, ị pụghị iwere oziọma nke bụ okwu Chineke ma sitekwa n'ime ya wepụ ihe ndị na-amasịghị gị ma gakwa n'iru inwe oziọma. Mba, mgbe ị wepụrụ ihe ọbụla site n'okwu Chineke, ọ dịghịkwa ihe ọbụla ọzọ fọdụrụ nke ị nwere. Ọbụnadị ma ọ bụrụ na ọ bụ naanị otu ihe ka ị wepụrụ, ihe niile dị n'ime ya agwụọ. Dịka ọtụtụ afọ ndị a na-agakwa, anyị na-ahụta ka ha si eme nke a. Anyị na-achọpụtakwa ya mgbe ndị mmadụ malitere iwedata ala ịbụchi nke Kraịst. Anyị na-eguzogide ha. Ma ihe dị ọhụrụ nke e nwere n'ime ụwa taa abụghị iwepụ ihe site n'oziọma, kama ọ bụ itinye ihe n'ime oziọma. Nke a bụ aghụghọ nke ekwensu. Dịka ekwensu chọpụtara na anyị na-eguzogide ndị mmadụ mgbe ọbụla ha chọrọ iwepụ ihe site n'oziọma, mgbe ọbụla ha chọrọ iwepụ ihe site n'akwụkwọ nsọ. Ihe ekwensu mere ugbu a bụ iji aghụghọ bata. Ndị otu ya na ndị ọrụ ya ugbu a abụghịzi iwepụ ihe ka ha na-eme. Ihe ha na-eme ugbu a bụ ịgbakwunye ihe n'ime ya. Ihe ọhụrụ nke ha mụtara ime ugbu a bụ iwere oziọma ma werekwa ụfọdụ ihe ndị anyị na-amaghị ebe ha sitere gwajuo n'ime ya. Dịka ikwusa na ọ bụrụ na emeghị gị ọwụ mmiri baptizim, ị pụghị ịbụ onye nke Kraịst. Ọ bụrụ na awụghị gị mmiri, ị pụghị ije eluigwe. Ọ ga-adị mma ka m bụ ụzọ mee ka ị mara na m onwe m kwenyere nke ọma na ọwụ mmiri baptizim. Anyị na-eme ndị mmadụ baptizim oge niile n'ụlọ nzukọ anyị, ma anyị adịghị eme ha baptizim ka ha wee nwee ike ịghọ ndị nke Kraịst. Anyị adịghị eme ha baptizim ka ọ ga-abụ na nke a ga-abụ asambodo nke ga-eme ka ha jee eluigwe. Anyị na-eme ha baptizim n'ihi na ha aghọwo ndị nke Kraịst. Ị hụrụ ya? Baptizim nke anyị na-eme ha abụghị ka ha ghọọ ndị nke Kraịst, kama anyị na-eme ha baptizim n'ihi ha bụrụworị ndị nke Kraịst. Baptizim bụ naanị onyonyo nke ihe merelarị n'ime ndụ ha. Ọ ga-amasị m ikwu nke a n'ebe ọ pụtara ihe. Mmadụ pụrụ ije eluigwe a ga-asịkwarị na emeghị ya baptizim. Nke a dokwara m anya nke ọma. Amaara m nke a dịka eziokwu, n'ihi na onye ori ahụ, onye nọrọ n'elu obe, banyere kpọmkwem n'iru Onyenwe anyị n'agbanyeghị na emeghị ya baptizim. Ya mere, ọ bụ eziokwu na baptizim bụ otu n'ime
ihe ndị e nyere anyị ntụziaka ime, ma ọ bụghị ọlụ nke amara. Ụfọdụ mmadụ na-asị, ị pụghị inwe ozi ọma ma ọ bụrụ na ị righị oriri nsọ. Ndị enyi m, ọ bụ ezie na oriri nsọ dị mma nke ukwuu, ma nke ahụ abụghị ihe akwụkwọ nsọ gwara anyị. Oriri nsọ abụghị ya bụ ozi ọma. Iwu na ụkpụrụ niile dị iche iche abụghị ha bụ ozi ọma. Enwere otu ezi enyi m, mmadụ onye makwara ọtụtụ ihe, onye gwara m otu ihe ụbọchị ole na ole gara aga. Anara m agwa unu banyere otu akwụkwọ nke m gụrụ, nke onye dere ya bụ otu nwoke onye malitere inwe nghọta nke ihe ọ pụtara bụ mmadụ inwe obi ọmịiko n'ebe ndị mmadụ nọ. Nwoke a na-enyekwa ọmụmụ ihe banyere ụzọ anyị pụrụ isi na-eme ihe niile ndị dị mma, nakwa ihe niile ndị kwesịrị ekwesị nye ndị niile gbara anyị gburugburu. Ma ezi enyi m na-agwa m banyere akwụkwọ ahụ oge niile, ka o siri maa mma. Obi ya jupụtakwara na aṅụrị n'ihi akwụkwọ ahụ. Oge niile ọ na-asị m, David enyi m, ị maara ihe mara mma nke ukwuu banyere ihe niile a bụ na akwụkwọ ahụ bụ nnọọ ozi ọma. Akwụkwọ abụ ya bụ nnọọ ozi ọma anyị. Ma nke ahụ abụghị eziokwu. Akwụkwọ ahụ abụghị ozi ọma. Inye onye agụụ na-agụ nri abụghị ya bụ ozi ọma. Inyere ndị ogbenye aka dị mma, ọ bụ ezie na ọ dị mkpa nke ukwuu, kama ọ bụghị ya bụ ozi ọma. Ọ bụ ihe nlụpụta nke ọlụ nke ozi ọma n'ime ndụ nke gị onwe gị. Inyere ndị ogbenye aka bụ nlụpụta nke ọlụ nke ozi ọma n'ime ndụ gị, ma ọ bụghị ya bụ ozi ọma. Ọzọkwa ndị enyi m, mgbe anyị malitere ịgwagharị ozi ọma aka, anyị na-emebi ihe dị ukwuu n'etiti nke ije ozi Kraịst. Ọ dị mma nke ukwuu ka nke a doo anyị anya na ozi ọma abụghị ihe ọ bụla ọzọ karịa ihe akwụkwọ nsọ sịrị na ọ bụ. Onye ozi Pọl ga-emekwa ka nke a doo anyị anya nke ọma na mpaghara akwụkwọ nsọ ebe a, nke bụ n'akwụkwọ ozi nke o degara ndị Galatia. Ugbu a ọ malitere n'ebe o kwesịrị ịmalite, n'ihi na otu n'ime ihe ndị malitere ime ya nke anyị hụrụ na mmalite nke akwụkwọ ozi a bụ na ndị mmadụ malitere ịkọta onye ozi Pọl. Ọ dịghị ezi ihe ọbụla nke ha nwere ikwu nke ha pụrụ iji megide ozi ọma nke amara. Ihe Pọl amasịkwa ha, ya mere ha sịrị, anyị apụghị ikwenye n'ihe Pọl na-ekwu, n'ihi na ọ bụrụ na ekwuo ya, Pọl abụghị otu n'ime ndị ozi. Amụbatara ya n'ime ezinụlọ Kraịst mgbe Kraịst n'onwe ya lawụrụ. Pọl abụghị otu n'ime ndị ozi 12 ahụ. Ya mere ugbu ọ ga-amasị m ka ị gee ntị ka ị hụta ka Pọl siri malite akwụkwọ ozi ya. Ọ sịrị na akwụkwọ ndị Galatia isi mbụ ahịrị nke mbụ, ọ na-asị otu a: Pọl, onye ozi, ọ bụghị site na mmadụ, o siteghịkwa n'aka mmadụ, kama o sitere n'aka Jizọs Kraịst, sitekwa n'aka Chineke bụ Nna, onye mere ka o si na ndị nwụrụ anwụ bilie. Ịhụrụ, Pọl malitere site n'imetụ aka n'ebubo a nke e boro ya na ọ bụghị ezi onye ozi nke Kraịst, n'ihi na naanị otu ihe nke ha jiri na-akọta ya na ọ bụghị onye ozi bụ ka ha nwee ike katọọ ozi ya. Ọ bụrụ na Pọl bụ onye ozi n'eziokwu, o nwere nkwado niile ikwu ihe ndị ọ na-ekwu. Ma ọ bụrụ na ọ bụghị onye ozi, ọ dịghị onye ọbụla ga-ekwenye ihe ndị ọ na-akụzi. Ya mere ha buru ụzọ malite ịgba ụkwụ n'ịbụ onye ozi Pọl. Ya mere Pọl malitere akwụkwọ ozi a site n'ime ka o doo anya na ya onwe ya bụ ezi onye ozi nke Kraịst. Ọ bụ onye ozi, ọ bụghị site n'aka ndị mmadụ, kama site n'aka Kraịst Jizọs. Nzaghachi ya banyere ịbụ onye ozi nke ọ bụ abụghị site na nganga. Ihe ọ na-ekwu abụghị ma unu chọrọ ya ma unu achọghị ya, abụ m onye ozi. Mba, nzaghachi Pọl sitere na mmetụta dị omimi n'ihi ozi ọma nke Kraịst nke ya onwe ya kwusaworo. Ọ bụrụ na etinye ya n'ụzọ ọzọ, ọ bụrụ na ọ bụghị onye ozi nke Kraịst, ọ dịghị mkpa ọbụla nye ndị nke Kraịst na Galatia ige ntị nye ihe ọbụla nke o nwere ikwu. Ya mere, mmalite na mbido nke akwụkwọ ozi a, Pọl chọrọ ime ka anyị niile ghọta na dịka ezi onye ozi, ozi ọma nke ọ na-ekwusa abụghị nke o nwetara site n'aka mmadụ, kama ọ bụ ozi ọma nke o nwetara site n'aka Chineke. Ọ bụ eziokwu na Pọl abụghị otu n'ime ndị ozi 12 ahụ ndị Jizọs n'onwe ya jiri aka ya kpọọ, ma enweghị ọdịiche ọbụla n'etiti ọkpụkpọ oku nke Pọl nakwa ọkpụkpọ oku nke mmadụ 12 ahụ. N'akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi nke 15 ahịrị nke 8 na nke 9, ọ sịrị, ma n'ikpeazụ ha niile, dịka nwa amụkworo amụkwo, o mere ka mụ onwe m hụkwa ya anya, n'ihi na mụ onwe m dịkarịsịrị nta n'etiti ndị ozi, ebe m na-erughị ka a kpọọ m onye ozi, n'ihi na ya esogburu m nzukọ Chineke. Gịnị ka Pọl na-ekwu? Ọ bụ na ọ bụghị onye ozi, ọsọ abụ m. Ọ hụrụ Kraịst. Nke a bụ otu n'ime
ihe ndị mere ka o tozuo oke ịbụ onye ozi. Ọ hụrụ Kraịst. Kedu mgbe ọ hụrụ ya? N'okporo ụzọ Damaskọs. Ọ hụrụ Kraịst. N'ikpeazụ ha niile, dịka nwa amụkwuru amụkwo, ọ hụrụ Kraịst. Otu n'ime ihe ndị ọzọ ndị ga-eme ka mmadụ tozuo oke ịbụ onye ozi bụ na ọ ghaghị inweta ozi ya kpọmkwem site n'ọnụ Kraịst. Ọ ghaghị inweta ntụziaka nke ije ozi ya kpọmkwem site n'ọnụ Onyenwe anyị Jizọs. Ọ bụ otu a ka ọ dịrị nye Pọl. Ngwa leenụ ya n'ahịrị nke 11 ka anyị hụta ọsịsa ya. Ndị Galatia isi mbụ ahịrị nke 11. Ọ sị, n'ihi na eme m ka unu mara, ụmụnna m, na ozi m zisara na ọ bụghị nke mmadụ chepụtara. Ị hụrụ ya? Kedu ebe o siri nweta ya? O nwetara ya site kpọmkwem n'aka Chineke. Pọl bụ onye ozi. Ọ bụ onye ozi tozuru oke nke Kraịst Jizọs. Ogbe eleghị anya, unu achọpụtala na ọtụtụ mmadụ taa na-akpọ onwe ha ndị ozi. Ha na-eji okwu a nke bụ apọstụl etinye dịka a ga-asị na ọ bụ akara ejirimara. Ọ bụrụ na ihe ha chọrọ ịgwa anyị bụ na ha bụ ndị ezipụrụ, nke bụkwa ihe okwu ahụ pụtara, nsogbu adịghị na ya. N'ihi na apọstụl ma ọ bụ onye ozi pụtara onye ezipụrụ. Ma ọ bụrụ na ihe ha na-ebu n'obi n'inye onwe ha etutu aha nke bụ apọstụl bụ na ha bụ ndị apọstụl ma ọ bụ ndị ozi dịka ndị apọstụl nke akwụkwọ nsọ agba ọhụrụ, nsogbu dị n'ime nke ahụ. N'ihi na akwụkwọ nsọ na-eme ka anyị mara na ị pụghị ịbụ onye apọstụl ma ọ bụ onye ozi ma ọ bụghị ma ị hụrụ Kraịst anya n'iru n'iru. Ọ bụrụ na ị soroghị Jizọs site n'oge ọwụwụ mmiri baptizim ya ruo n'oge mbilite n'ọnwụ ya, ọ dịghị onye ọbụla n'ime anyị taa onye pụrụ ikwu nke a. Ma Pọl kwuru ya. Nke ahụ bụkwara eziokwu. Onye ozi, onye a mụrụ dịka nwa nke amụkwuru amụkwo, o nwere ikike niile ikwu ihe ndị ọ na-eche egwu anyị. Ugbu a Pọl na-enye nzaghachi iji gosipụta na ya onwe ya tozuru oke. N'ihi na ọ bụrụ na o tozughị oke, ihe ndị ọzọ niile na-eso nke a agaghị enwe isi ma ọ bụ ọdụ ọbụla. Ugbu a anyị aghọtawo na Pọl nwetara ịbụ onye ozi ya site n'aka Chineke, ọ bụghị site n'aka mmadụ. Ọ bụ Chineke kpọrọ ya ịbụ onye ozi, onye ezipụrụ. Ya mere ọ gafere site n'inye nzaghachi banyere ịbụ ezi onye ozi nke ọ bụ, wee banye n'ikwu banyere ezi ozi ahụ nke enyefere ya n'aka. Nke a bụkwa ihe o kwuru banyere ezi ozi nke ozi ọma. Ndị Galatia isi mbụ malite n'ahịrị nke 3 ruo na nke 5. Ọ sị, amara dịrị unu n'udo nke si n'aka Chineke bụ nna anyị na Onyenwe anyị Jizọs Kraịst pụta, onye nyere onwe ya n'ihi mmehie anyị niile ka o wepụta anyị n'ajọ oge dị ugbu a, dịka ọchịchọ nke Chineke bụ nna anyị si dị, onye otito dịrị ruo mgbe niile ebighị ebi. Amen. Ugbu a ebe o nyewuru nzaghachi banyere itozu oke ya dịka onye ozi, Pọl debere anya ya ugbu a n'ebe ozi ahụ nọ. Okwu a nke bụ ozi ọma ka a hụtara ugboro 5 n'ime ahịrị 11 mbụ nke akwụkwọ ndị Galatia. Pọl na-ekwu banyere ozi ọma nakwa ihe ozi ọma bụ n'ezie. Ọ chọkwara ka anyị ghọta ka o siri alụ ọlụ. Ọ na-eje inye anyị nkọwa ya ugbu a n'ahịrị ndị na-eso. Gịnị ka o kwuru banyere ozi ọma? Na mbụ ọ sịrị, ọ bụ ntọgbọ nke Kraịst tọgbọrọ ndụ ya n'elu obe n'ihi mmehie anyị. Pọl gwara anyị na Kraịst tọgbọrọ ndụ ya, o jere n'elu obe n'aka ya. Mmadụ ole n'ime unu maara na Jizọs ejeghị n'obe n'ihi na mmadụ kpọjere ya n'ebe ahụ ma ọ bụ kwagidere ya ije n'ebe ahụ? O jiri aka ya jee n'obe. Mgbe ọ batara n'ime ụwa, o kpere ekpere a. Ọ sịrị, akwụkwọ ndị Hibru isi 10 ahịrị nke 7, mgbe ahụ ka m sịrị, lee, abịawo m. N'akwụkwọ mpịakọta ka e deworo ihe banyere m ime ihe na-achọ Chineke. O jere n'obe site n'uche ya nakwa site n'ebumnobi nke aka ya. Pọl sịrị na ihe mbụ nke anyị kwesịrị icheta banyere ozi ọma bụ na ọ bụ ntọgbọ nke Kraịst Jizọs tọgbọrọ ndụ ya n'elu obe. Ọzọkwa, ọ sịrị na ọ bụ ọnwụ Kraịst nke ọ nwụchitere anyị niile. Pọl sịrị na Kraịst nwụrụ n'ihi mmehie anyị niile, n'ihi mmehie gị nakwa mmehie m. Ọ nwụrụ n'ọnọdụ gị onwe gị nakwa n'ọnọdụ m onwe m. Ọ nwụrụ ọnwụ nke dịịrị anyị. Ọ nwụchitere anyị ọnwụ n'elu obe. Nke a bụ ya bụ ozi ọma. Kraịst tọgbọrọ ndụ ya n'aka ya, ọnwụ ya bụkwa nye anyị niile. Ọ nwụchitere anyị ọnwụ nke atọ ya bụkwa na ọnwụ ya bụ mmeri. Hụta ihe o kwuru nke mere mgbe Kraịst nwụchitere anyị ọnwụ. Ọ na-anapụta anyị site n'ajọ oge nke anyị na-ebi n'ime ya. A napụtara anyị n'ihe Kraịst mere anyị n'elu obe. Nke a bụ ya bụ ozi ọma. Ọ bụrụ na anyị laghachi n'ahịrị nke mbụ, ọ na-ekwu banyere mbilite n'ọnwụ. Chineke Nna
onye mere ka o site na ndị nwụrụ anwụ bilie. Ya mere ugbu a, gịnị bụ oziọma? Ụmụnne m na ụmụnna m, ọsịsa ya dị mfe. Oziọma bụ na Kraịst nwụrụ, eliri Kraịst, Kraịst dịkwara na ndị nwụrụ anwụ bilie. Ọ nwụchitere anyị ọnwụ dịka ọkpara Chineke. Ọ bụ ụgwọ nke mmehie niile nke ụwa. Onye ọbụlakwa nke ga-etinye okwukwe ya n'ihe ahụ nke Kraịst mere n'elu obe ga-aghọ onye nke Kraịst. Nke a bụ ya bụ oziọma. Ọ bụghị ihe ọbụla ọzọ nke etinyere n'elu ya. Ọ dịghị ihe ọbụla ọzọ nke a pụrụ itinye n'ime ya. Ọ bụ kpọmkwem ozi nke amara Chineke. Ugbu a, ebe Kraịst meworo ihe ndị a niile nye anyị, ebe ọ tọgbọworo ndụ ya n'aka ya n'ihi anyị, wee nwụchitere anyị ọnwụ nke ruru anyị, napụta anyị site n'aka ajọ oge a, lee ka ọ ga-esi dị mwute anya anyị nye Chineke mgbe anyị na-agba mbọ itinye amamihe na echiche uche nke mmadụ n'ime ihe ndị o mewore nye anyị. Ọ dị nnọọ ka anyị na-asị, Chineke, imeela maka oziọma, ma anyị ekwenyeghị na nke a zuru oke. Imeela maka oziọma nke i nyere anyị, ma agaghị m anabata oziọma nke a ma ọ bụrụ na apụghị m ịgbakwunye ihe n'ime ya nke sitere n'aka m onwe m. Ma ụmụnne m, ọ bụrụ na oziọma abụghị nke ahụ nke sitere n'aka Chineke, ọ bụrụ na oziọma abụghị oziọma nke Chineke, ọ pụghị ịbụ oziọma ma ọlị. Ka Onyenwe anyị gọzie anyị n'aha Jizọs. Amen. Ekele m gị, onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na Onyenwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị n'ụbọchị taa. Eji m aka na ịghọtawo kpọmkwem ihe oziọma Kraịst pụtara, ka mụ na gị wee bụrụ ụmụ Chineke. N'ihi nke a ka o jiri were ndụ ya chụọ àjà. Ma nke a apụghị ịdị ire ma ọ bụrụ na ị nabatabụghị ya dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke ugbu a, ọ ga-amasị m ka ikpe ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara m mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ọ bụrụ na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasịkwa m ka ị nọnyere anyị na agba nke abụọ ya. Dịka ị na-eme nke a, ka Onyenwe anyị gọzie unu n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.